na-atụwabedu vootu onye ya bụ gọvanọ Anambra steeti ka a gbarugoro mmadụ wee tọwa n'ala. Ndị be abịakwanụ ka unu nụrụ ụdị akụkọ na nwoke anụnwa unu na-afụ ebe a so na ndị pụtalụ ka fazọ ndọrọ ndọrọ ọchịchị onye ya bụkwanụ gọvanọ Anambra steeti and na ya bụ nwoke nọkwana na pati ndị PDP na vootu anụnwa ya atụ on November 8, 2025 onya ka a na-akọwa na ndị amaghọ ndị afafa bụ wakporo nwoke mmadụ na Abuja wee chọọ ka faduna ya obodo Afụdebe. Bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife si wee mee amazịkwa ife na-eme na nke ikpeazụ a wee bụ na-eme ka ndị mmadụ mata na nwoke anụnwa unu na-afụ ebe a na afa ya bụ Jude Eze Nwafọ na ya bụ nwoke nọkwana na pati ndị PDP n'ọpụtalụ ka o soro wee zọọ gọvanọ nke Anambra steeti n'ọpụtalụ ka o soro wee zọọ ka ọ maa na oye win kwanụ gọvanọ nke ndị Anambra steeti na vootu anụnwa ya atụ on November 8, 2025 and na ya bụ nwoke bụkwana onye bi na Abuja wee na-eme biznes n'ọnọkwana into real estate development. Ndị anụnwa na-ele gbogbotigbo unu mazikwanụ ndọ onya ka emee ka ndị mmadụ mata na ndọ nno wakporo nwoke mmadụ na ife anụnwa na-eme on July 18, 2025 ebe nwoke anụnwa jechara ebe o je wee na-anapụta n'abalị na Wuse Zone 2 ka Wuse 2 na ndị amaghọ ndị afafa bụ wee gbaa afa egbe nke bụ na-agbajiri nwoke anụnwa ọkpa and na-enwelu mmadụ na-abụ ndị ọzọ nọkwanụ na ya bụ moto nwoke anọ bife wee gbaa anya bụ egbe mana a na-akọwa na nke nwoke anụnwa bụkwanụ nke ka njọ n'ọnya nwa ka egbe na mgbe egbe ka wee metụta n'ahụ nke bụ na-egburukwana ya wee jebekwa n'ụlọ ọgwụ. Mmadụ na-abụ ndị ọzọ na fa anọkwanụ n'ụlọ ọgwụ wee na-anala ọgwụgwọ nsọ mana onye nke anụnwa unu na-afụ ebe a na ndị ahụike ya ndị dọkịta na-akọwa na-aka ya awa ya ahụ ka e wee ghụpụtacha ụmụ ife yọrị mgbe egbe nke ka dịkwana ya n'ahụ mana ọ dịka fa na-akọwa na-aghụpụtagokwana ya bụ mgbe egbe n'ahụ kama na ya ka nwere ụmụ ife yọrị aka ya aghụpụtasịkwanụ n'ahụ ya ka o wee nwetazikwana onwe ya ọfụma. Dịka ife anụnwa mechalụ nwoke a ka ndị mmadụ jezie na kọmentị wee na-asị na ife anụnwa nwere ike ịbụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị ọzọ bụkwa na ife chọrọ ịkwa nwoke anụnwa mgbo ka faduna ya obodo Afụdebe. Dịka fa na-edekwa na kọmentị o na ọ bụrụkwa m udele anọkwa m ebe a nọ wee kwu allegedly onya ka ụfọdụ nọkwanụ wee na-asị na dịka nwoke anụnwa pụtara ya bụ ịzọkwa n'aka ya achị Anambra steeti na pati PDP na pati ahụ o si wee pụta na o nweghị onye ya na ya na-abụ nwekwana ife mgbakasị ahụ na o nweghị onye ya na ya zọrọ ya azọ na o nweghị opozishọn na ya bụ PDP kama na ife a na-ekwuzi kịta anụnwa bụ ife ndị mmadụ dekwa na kọmentị ka m na-akọrọ unu maka na ụfọdụ nọ ebe a wee na-asị ebe ọ bụ na o nweghị onye ya na nwoke anụnwa zọkwanụ na pati nke ọ nọ ịma aka onye ya apụtarịrị na-enwere ike ọ bụrụ ndị si na pati ọzọ bụ ife kpalụ mkpamkpa ka fa wee dunakwanụ nwoke mmadụ maọbụ ekenye ụjọ n'ahụ ka o wee sị na ọ ya azọzikwana ya bụ ọkwa ọchịchị nke ọ pụtara. Ebe ụfọdụ nọ wee na-akọmentị na-enwekwugwe ndị onno n'ụzọ Abuja na-eche na ọsọsọ ụzọ East bụkwa na ebe ndị onno nọ na nke a na-egosizikwa na enwekwa ebe enwere sekuriti na Naịjirịa na onwekwa ebe efedu na onye malụkwa ebe ọ nọ kịta anya malụkwa na-enwekwara insekuriti na Naịjirịa niile. Ife ndị mmadụ kọmentị kwa ka m na-akọrọ unu anọkwa m ebe a nọ wee de. Ebe ụfọdụ nọ wee na-akọmentị na-asị na-atụwabedu vootu nwa ka a gbarugoro mmadụ wee tọwa n'ala ebe onye nke a kọmentị wee sị n'ọkwa ife anụnwa mekwalụ mgbe a tụrụ vootu a ebe 4 years ago na o nwere onye agbasi enu pụtalụ ka o soro wee zọọ gọvanọ ya chi Anambra steeti na onye nke a bụ ntọrọ ka a tọrụrụ ya na wee ruo kịta na afụbeghị nwoke mmadụ na nwunye nwoke apụtago n'ihu akwụkwọ jecha mana BBC News na-ebe akwa na-eti mkpu na onye furu di ya na ya biko afụrụ ya na ndụ afụrụ ya n'ọnwụ na si gosi fakafafụ na nwunye nwoke na-achọ justice sinsi ahụ na afụbekwo di ya na ọkwa otu ndọrọ ndọrọ ọchịchị a ka ọ pụtakwa ka ọ bụrụ gọvanọ ya chi Anambra steeti si wee tọrọ nwoke mmadụ na afụghọzia na draiva bụ di ya na moto na mgbe ndị uwe ojii na-eme nnyocha na nzacha ka a na-achọpụta na foonu di ya bụ draiva bụ di ya na moto bụ nyanwa ji foonu di ya n'ebe atara akịta foonu di ya wee jeje kpụta dị draiva wee kpụje ya na nke ndị uwe ojii wee kpụtakwa otu onye ọzọ na o tegha aka fa hapụfa fatina nga pụọ nke bụ na nwaanyị pụtara n'ebe akwa na ọ chọrọ justice na sị chọtara ya di ya na wee ruo tata anụnwa na afụbekwa ya bụ nwoke pụtakwarụ ka o soro wee zọọ ndọrọ ndọrọ ọchịchị gọvanọ ya chi Anambra steeti. Nwunye nwoke wee na-ebe na nke ka nke bụ na ndị agha ejidere na ọ na-abịa eru ụlọ ikpe fa na-akparị ya na-asị ya na ọ ya afụ na ivu na lọya na-ejeri ya okwu ka ama na ya enye di ya justice chọtakwanụ di ya nọ ntu a ka a ga-esi wee na-akpọ ya bụ lọya na foonu na ya wepụ aka n'okwu a na ya wepụ ọnụ n'okwu anụnwa
nke bụ na lọya nọkọta egwu a na-atụzi ya na ivu na ndị nke ejidere ejide na ọ na-abụ elu ụlọ ikpe na ịfụfa na fa ya adụdịrị ka ife nọ na nga fa na-ebu buso mma nwaanyị mmadụ ebekatagokwa akwa wee ruo taa ofu okwe di ya onye ka a gbalụkwara onye nke a wee tọwakwa n'ala na ọpụtakwa ka ọzọkwa gọvanọ ya chịkwa Anambra steeti okwu a ka na-amaghị ejinu wee jee Ụmụahịa anụkwa m ya sị ka m wetara unu n'ọkwọ nke na-afịa nwoke mmadụ dụkwa ndụ ebe Chukwu debelego ndụ onwekwa ife ya emeghị ọ na-abụzi na agha azọzi ndọrọ ndọrọ ọchịchị ọ na-abụ na mmadụ agha apụtazi ka ọzọ gọvanọ iwu abụ na onye pụtara ogbenye nwa ya ewinu makwanụ m ife agha akpọ nke ahụ